Govano Chukwuma Soludo bụ Anambra Steeti na-achị Anambra Steeti bụ onye nke merubere ncheta afọ 3 bụ nke ọ nọ n'ọkwa ọlụ ya ma bụrụkwazị nke eji aja misa inye Chukwu ekene wee chịkọba n'ụlọ ụka St. Patrick Cathedral nke dị n'Ọka ya bụ ihe mmemme so na otu n'ihe mmemme bụ nke wepụtara n'akụkụ iji wee merube ya ma bụrụkwazị nke a bịara site n'aka nnukwute ọgbakọ nakwazi igwe ndị mmadụ nke gụnyere ndị nke a na-akwanyere ugwu n'alụ gọọmenti ọlụ ndị ụkọchukwu ya nakwazi ndị obodo dịgasị iche iche ma bụrụkwazị ji wee gosipụta anya bụ ịdị Chukwu nke gọvanọ dị nyere okpukperechi ya nakwazi ihe dum na-enye aka n'omenala. Onye nta aka anyị Ejike Abana ga-ewetara gị akụkọ a. Ya bụ ajamas a chụrụ nke onye nọ n'isi ya bụ Peter Cardinal Okpaleke bishọp nke ụka Katọlik na Dayọsis Ekwulọbịa bụ nke a nọ na ya wee kpee ekpere na akwụkwọ egwu dị iche iche na-ewu n'elu iji wee nye Chineke ekene. Gọvanọ Soludo kwuru na ya bụ njem ebidoro afọ 3 gara aga bụ nnọọ nke metagoro ezi mkpụrụ. N'okwu ya, onye ji ọkwa Katọlik bishọp nke Sokoto Diocese Most Reverend Hassan Kuka kwuru na ndị mmadụ anaghị ekerezi Chukwu etu o kwesịrị n'ụwa kịta ma too Gọvanọ Soludo maka mbọ dum ọ na-agba iji wee dozie obodo Anambra. Otu onye eji okwu ya agba izu Chief Azubike Ekweọzọ kwunwere nkwenye ya na Anambra ga-aga nnọọ n'iru na-achawapụta n'ọchịchị Soludo. Ejike Abana maka akụkọ ABS.